na December nke afọ a dịka billing na-ekazi nkụ now, especially ndị bụ breadwinners na family. The billing dị too much. Ndị nọ na village kpọọ ha, ndị nọ na city akpọkpuo ha, ndị nọ na north, ndị nọ na Kano, Abuja kpọọ ha, brother, na anyị chọkwa anyị nata Christmas a, mana anyị nwere ego anyị ga-eji nata. Ndị ka asị na ọ chọzi ịrapụ city, na ọ chọrọ nata back to village, ka asị na ọ chọrọ nata ọkụzie na Lagos ebe ọ nọ, ndị village a na-akpọ, ndị Abuja a na-akpọ, ndị Kano a na-akpọ. Oke isi nwoke a na-agba popcorn, ọfụkọ na fon ya, ibukọla na-afịa arụ, especially ọfụ unknown number, ma na ọ dịka bụ ka ọ dị-epikizi nọmba ndị be ya. So ọfụ unknown number ofilio na ndị abịakwa na-adịghị ọhịa pik ya. Mana anyị nwere ego ezigbo advice, tested and trusted. Advice ndị ego bụ kpoo tested and trusted. Igbuo the advice, izuo ya ọbala. Ma ọ bụkwa na ị chọrọ ịpụta na this billing of this year, ị ga-eme na from the next 24 hours claim onye ala. Next 24 hours afọ gị abụọ ya ala, ịpụta n'ụtụ anyị na-ega anya ebe onu ya, mụọ etie mkpu esi ka ị na-emenu, isi ka ị na-emenu, esi good morning, say good morning, esi how are you. Fanedezi ya tinye anyị na onye adịka ọpụgo n'ọzụkwu ya. Next na ga-eme bụ agbalịba from ịgbalị agodu amakwụkwọ ndị village ihe na-emegodu ha agbalị ka amagodo ihe ga-eme, ka amagodo aje kpọọ pastọ, ebugozi kpọọ dọkịta bene na-esi na amakwa ihe eme, dọkịta akpọ jesa ka esi akpọ dọkịta, ka akpọ pastọ kpechaa ekpere. Pastọ ga-enwelili rizọlt. Dasị ndị ori ha bụ ọ gasịla gị mebi, ọ sọrọ gị na from village, ọ sị gị na from neighbor, from this or that, si na eme ekpere 3 days, ebido ekpere mekwa ekpere for 3 days, ka na-eme ihe na time a na-agakwa. Before emali na-eme Christmas aga, before ọrọbatakwa New Year, before New Year aga, ịtọ gị esi na-eme. Don't change your heart ka ha ma na-eme ihe na-eme. Be serious. Just be doing abnormal things in a day. Those things in the before them abnormal. Those normal things in the never abnormal things. I say what is wrong with you? Say what is wrong with you? I say how far? Say how far? Say good morning. Say good morning. Can you make it? Can you make it? You know, boy. You talk is make it. Be serious about it. Make it. About January. Before my name on about January 5th. Before my name on about January 6th, 7th, 8th. Before my name on 10th. On 11th or 12th of January. For the whole of half year. Even as well for my whole. For the long ago, the long ago. I see all that day, but and I wonder, okay, what is wrong? What is happening? Not going to go to can happen to can everybody will help. Then I'm with the German Niggy. You know, them for the past weeks. No, can Niggy tell you left on to the same thing. Even you got the same thing. We give me 3 days. It's not a miracle. Arapu Yeni then I come a billing. No billing, no email at December. No coincidence, Lego, nobody email. And I sit there, thank God, over Thanksgiving. I'm going to think an Alapoca, dear Imam, okay. One day, if anybody go billing for December and New Year. Yeah, but it's good advice can they ma ọ bụ na ifilu na nature one billing now. Ma ọ bụ nature one billing now, go and face it as a man and solve your problem. But if you know that you don't know capable, it's your one billing. This is what you will do. Tested and trusted. All my own advice to you for you to handle this billing of this December.